Ọma na-ege m ntị, aka m bụkwa nwanne ụnụ nwaanyị. Tata anyị chọrọ ịma ka esi aza ihe n'omenala Igbo. Ịma na ọtụtụ mgbe ụmụaka ugbu a ama ka esi aza ihe. Enwe ihe ị ga-aza n'omenala Igbo, zara ihe ọjọọ na-azabata n'ezinụlọ kama ị ga-azapụ ya azapụ. Kedu ka onye kpọrọ onwe ya nwa afọ Igbo si aza ihe? Ngwa, leenụ m anya, lee m anya ugbu a ka m na-aza ihe. Tụmadị nwaanyị a na-anụ anụ, ọ bụrụ na ị chọrọ ka a nụọ gị, ma ị gaa na nke onye chọrọ ịnụ gị, i wedata ukwu gị ana na-aza ihe, na-azazi ya ọfụma ka ọ dị mma ile anya. Ị na-aza ya si n'ime, si n'ebe ụlọ dị zapụwa ya n'ezi. Ị ga-esi n'ebe ụlọ dị na-azapụ ihe ọjọọ, na-azapụ arịrị, na-azapụ amụghị nwa, na-azapụ alụghị di n'ezi. Ị ga na-aza ya ka ọ dị mma ile anya. Ị na-aza, ị na-atụchacha ahịhịa, na-atụchacha ahịhịa. Onye eji ama nwaanyị a ga-alụ alụ na nwaanyị nwere ezigbo agwa.